Igbo ndị ọma njem ọ na-ekelekwa m n'ụtụtụ ọma, ehihie ọma, anyasị ma ọ bụ mgbede ọma, mgbe ole iji hụ ihe onyonyo ọma. Abịa m ka m kpọghachite mmụọ anyị azụ. Unu lee ọba ji ya. Ọba ji nwafọ Igbo ọbụla tozuru etozu ji ezinụlọ bụ onye nna. Ị gaa n'ụlọ ya, gatọ azụ ụlọ ya, ị ga-ahụrịrị ọba ji. Ọwụghị nke anaghị agbagha ya agbagha. Nwafọ Igbo ọbụla tozuru etozu onye nna nwere ezinụlọ, ọ ga-enwere ma onye onwe enweghị ọba ji, olekwana ihe o ji azụ ụmụ ya, ole ihe o nweziri. Mana ugbu a Indomie generation ga-asị gị na ihe ha lee ya, ha sị gị na fensị nke a na-akpọ ọgba. Ha ga-asị gị na fensị nke a na-akpọ ọgba. Mana o nwere ihe m chọrọ ịjụ anyị. Onye Igbo dịka nwafọ Igbo na-agbanyeghị mpaghara ala Igbo iwu, kedu ihe a na-eche akpa ọgba ọba ji? O nwere ihe a na-eji akpa ọgba ọba ji. Gwa m ya na ebe e nyere ngalaba okwu ka m mara ndị bụ Gen Z generation. Ọgba ọba ji, olee ihe a na-eji akpa ya? Gwa m na ebe e nyere ahụrụ na ngalaba okwu, tinyekwara m aka akara ịhụnanya ma tụsara m ozi ya. Ndewo.